Deputy Minority Whip ma bụrụ onye na-anọchite anya Anọcha Constituency 1 n'ụlọ omeiwu nke Anambra Honorable Nkechi Ogbuefi na nchịkọta aka ọnụ otu ya na-esoghị na gọọmenti a na-akpọ Nkechi Ogbuefi Charity Empowerment Initiative emerebego mmemme nkesa ugogbe anya maka ndị nwere nsogbu anya maka mmadụ ruru 10,000 n'ọnụọgụ nọ n'ọgbọ nta nkwado ya. Emmanuel Chigbata pụtara anyị akụkọ na ya bụ mmemme bụ nke were ọnọdụ na Agụlụ Civic Center nke dị n'okpuru ọchịchị Anịọcha ka Honorable Ogbuefi mere ka mata na ya bụ ike igugbe anya bụ nke ga-ewe ọnọdụ na obodo anọ nke mejupụtara ọgbọ nta nkwado nke Anịọcha nke mbụ gụnyere Agụlụ, Adaziana, Adazienu nakwa Adazinnukwu. Ọtụtụ ndị ji okwu ha agba izu nakwa ndị ritere erere na ya bụ mmemme kelere ya bụ omebe iwu maka inwe obi nke ji enye mmadụ ihe nakwa ịnebanye anya na ahụike ndị mmadụ site na Agụlụ. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.